ọhaneze na-ege anyị ntị anya wuchikwala ọzọ otu anyị si awuchi n'isi mbido telivishọn ebe ọ na-akpọtụ akpọtụ n'oge gịnị iwetara unu ya bụ ihe emume nke anyị na-akpọ ụtụtụ ọma. Onweghị ihe ọzọ ma ọ bụghị igwe unu ka esi ebi ndụ n'ezinụlọ, ma ọkwanụ ka esi azụ ahịa, ma ọ bụ ka esi enwe mmekọrịta, ma ọ bụ ka esi enwe aṅụrị. Onweghị onye ọzọ ọka bụkwa m onwe mbụ Kinsili ụwọma Afrịka. Igbo si na ọ na-abụ n'ihe kwụrụ ihe akwụdobe ya. O nwere nwa ada chapụrụ achapụrụ nke mụ na ya n'ebe a. Igbo si na ọkwa mba na-ese n'olu n'olu ọ ga-aka mma na o jiri akọ ya ka ọ bụ onwe ya n'ihi na nkọ dị mba na-eghere mma nri o wee bụrụ ya nwada ngwanụ. Daalụsọ nna ọhaneze ndị ọma na-ege anyị ntị, udo dịrị unu. Anyị ji obiọma na-anabata unu n'ife mmemme ụtụtụ ọmanụ n'isi mbido telivishọn ebe ọ na-akpọtụ ebe ife niile na-eme dịka nwanne nwoke si na-ada ekwuwe ọsị onye megịnị onye tetara ụra oforuchi ya megịnị ya kene Chineke maka na ụfọdụ ụla hụrụ etete ho ngị nwa alahụ ọrụ tete kene Chukwu bi n'igwe, ngị nwa pụrụ apụ bata megịnị kene Chukwu bi n'igwe maka ụfọdụ gara n'ụzọ ahụ isi ga ha anahụ, ụfọdụ rahụkwara otu isi rahụ etete ho. Anyị na-ekene Olisa bi n'igwe onye mee ka mụ na gị anyị ncha niile fotechi tata. Ekene dịrị Chineke bi n'igwe. Aka m bụkwa Oriakụ Odoziakụ Osodiakpatakụ Susan Ilechukwu. Anyị eburugo wuchie dịka anyị si awuchi kwa izuụka ọbụla n'isi mbido telivishọn. Mụ na afụgonu dịka o si kwu nkwụrụ ọkwụdebe m. Anyị wee wetara unu isiokwu gbara ọkpụ na-apụsị anwụrụ ọkụ nya nke anyị bụkwa tata nna nke anyị bụkwa abịakwa tata. Ugharị okwu ahụ ikwere dara ya nkwụrụ gị kwudobe. Ọ bụghị kwụrụ nkwudobe gị. Iwe nna ọhaneze ọkwụrụ ma kwudebe anyị wee kwụsị ike. Okwewe me gịnị wesie m ike ọkwa na-adazi gbam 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 ọnụ ewe kwụsie m ike. Ihe anyị wee bịa tata ọkwa nke gbasara onye ọbụla. Biko ebe ọbụla ị nọ kịta, ị nọ n'ụlọ ọrụ, ị nọ n'ụlọ akwụkwọ, ị nọ n'ebe ị na-azụ afịa, ebe ị na-ele ihe ọbụla ị na-eme, ihe anyị na-ekwu tata gbasara onye ọbụla. Biko buru oche, ọ bụrụ ọpụpa ka ị ma ata, ọ bụrụ mmanya ka ị ya eweta, maka nke anyị na-ekwu tata gbasara nwoke na nwaanyị. Ọ gbasara okoro ma agbọghọ, maka ndị anụbụghị ya emecha anụọ, okorobịa ya emecha anụọ nwaanyị, nwa agbọghọ ya emecha anụọ di. Nke anyị na-ekwu tata gbasara ndị iti na-akpọ ya na ngwụcha nwanne m ka ọ ya asị nọ ndị iti na ha na-akpọ ya joint account ya family finance. Is joint account advisable for couples? Na isiokwu anyị bupụtara ngwa tapịa ya n'asụsụ anyị na masụgo nke mma anyị. Asụsụ ndị iti agha ya ụgha ọ na-adị ụtọ, ekwu eziokwu ọ na-adị ụtọ, kwuo nke na-ada anyị toto na ntị nke anyị ma anyị. Ihe anyị na-asị bụ na ọba ego ebe unu na-edesa ego bụ gịnị? Ọba ego ọ bara uru di na nwunye inwe gịnị? Inwe nke jikọtara gịnị ọnụ ya joint itinye ọnụ abụọ. Ọba ego ejikọtara ọnụ, nwoke tinye nwaanyị etinye, nwoke tinye nwaanyị etinye. Ịma na nke ị na-ekwu kịta maka ikwu ego ka anyị na-ekwu kịta ka nwaanyị kwetere oke m kwetere na ego m nwere nwe 1 kobo nwe 2 kobo nwe 10 naira nke di m ka ọwụ what of ego nwoke nwe ego ọwụ nke nwunye ya ọ nke ezinụlọ. Now you are talking. Ịma ihe mere na o ji dịka ị na-asịzi n'ụlọ ihe na o ji dịka ọ bụghị ya bụ mbụ nwoke buru n'ụzọ ọkwa ya. Ịma na ọ nwe ihe anyị na-eme nchefu. Ọ bụrụ na nwoke anaghịzi enweta ugbu a ọ bụ otu ọ dị mbụ? Ọ bụghị otu ọ dị mbụ. Anyị kwesịgodiri ịmara ihe a bụ ihe anyị jiri aka mekọta ọnụ bido n'isi mbụ. Ya bụrụ na ọ naghị adanyekwara nwoke otu o si adanyere ya, nwaanyị kwesịrị ịghọta na onye a ka bụkwa di m. Ihe abụọ anyị bidoro na mbido ọkwa ebe ahụ mere o ji dị mma ka enwee gịnị joint account. Ịmụ na nwoke ha na-alụbu ọrụ ife na-abata ife hazi abata. It's left for the man ekpọ the woman because ụfọdụ they will not take the frustration out on the wife. You understand? Ịma na ekwu na understanding ebe ahụ ka ọ matara irot. Okay, ife a na-abata bụ nwaanyị fo this kind of thing na-abata oke nnọọ ife a na-abata nwere ike na achọ na ụfọdụ most men anyị emeghe ọnụ ha sị nwaanyị achụkwana m n'ọrụ. Ịma na some men don't do that. So how will you want that woman to feel
ịghọta ihe m na-ekwu nke bụ eziokwu bụ so asịghị m na nwoke a chọrọ n'ọrụ ọ bata ụlọ ya hapụ imepe ọnụ some will not open up and some will not even tell their wife what is happening. then at the same time So you not you expect know your husband and then man ụdị onye ọ bụ ịma ihe ọ na-arụ you know when things is moving well and when it is not moving well. nye ka m na ha agwala some Chere ka m okay na okay because some men enweghị ike imepe ọnụ imepe ọnụ kwuo yes ọ dịghịkwa otu ahụ ọ na-adị mbụ maka ọ dị ụzọ ihe abụọ dị involve mbụ either pride now thank you very much 2 ego nke abụọ ihere ana m asị na ọ dị mma ka etinye ego na joint account maka na ụlọ ndị chọrọ inwe long term project o nwere ike ụlọ ha nwere building project or something else do very important a na-eme na ọ kwesịrị ka a na-atụkọsị ego ọnụ were eme nna okwe kerukwa uru ọzọ ichekwa ọ bakwa ịma nke a ị kwuturu ugbu a ọ bụghị n'ihi na enwere ego na joint account ga-eme gị ga-enwe long time project like I said before ihe a bụ understanding nkwekọrịta enwe between the husband and the wife. ịmụ ihe nji wee kwu na o nwere ike ụlọ mmadụ na-abụsị na ha na-abụchọ igo anụ ọnụ anyị chọrọ igokọsị anụ ọnụ ka anyị chọrọ ịlụkọsị ụlọ ọnụ ịghọtara ya o nwere ndị na-enwe a purpose before emeghe joint account you understand o nwere ike ọ na this joint account oke ka anyị meghe ya mbekọ na anyị chọrọ iji na-ego ana na-ego properties ka anyị meghe this joint account na ego niile na-abata na joint account a o rute so million na ewere ejego ana ebe a is a project now. You understand so whatever works for your family anya ka iji kwuru na understanding also depending how the couple agree otu ha si agree okay na ka anyị na-etinye joint account a etinye montendi wote 1/3 of your salary or half of your salary ka itinye ebe a onye nke wote nke ma wote everything ka isi ebe ha na-eme all the family expenses mana si marụkwa so that onye ọ na-anya onye ọ na-asa ka mmiri ịghọtara that is ndị gwakwara onwe ha eziokwu ịma osodi akpata nke bụ eziokwu bụ na anyị chọrọ ịgwa onwe anyị eziokwu ka gwa onwe anyị eziokwu anyị na-ekwu maka advantages ka na-ekwu bụ advantage anyị kwugo disadvantage one will not be waiting only mgbe mepere joint account onye nwere ike na ọ dị plan how the family is going to run. Nya ka nji wesi na what I'm coming now. Okay. One, ụfọdụ ga na-eche ebe ọ bụ na enweghị the joint account. What is the need to sit down? Ka anyị nwere ike kpaa otu family ga-eji gaa n'ihu. Mbụ, like I said, anyị na-ekwu ịdị mma nke joint account. Di na nwunye itikọta ego ha n'ofu ọba ego ma ọ bụ ụlọ akụ. Mbụ, achọọ nwoke ma ahụghị ya ọ ka nwee ihe nwaanyị ga-eme gịnị ebido aka that is one point on its own one point on its own ọ ka nwee ihe nwoke in case of any eventuality ka ahụ one point abịa n'ime ya ọ na-eme nwoke ọ naghị alafụsi ego otu o kwesịrị ịlafụsi ego nke bụ eziokwu bụ na isiokwu a anyị agaghị akata ya taa nke a ka bụ agba nke mbụ ya maka o mere gịnị ọbara dọkara mana enwere m olileanya kemgbe anyị bidoro dịka jiri ike gị nye oche ị na-ala anyị ntị ịmarala nke kwesịrị gị ime na nke na-ekwesịghị ime marakwanụ ma ijikọta ego n'ọba ego di na nwunye ọ dị mma ma ọ bụ na ọ dịghị mma nke bụ isiokwu bụ mara di gị nwunye mara di gị di mara nwunye gị ịmara ha ala ya nke ebeela ụka ọ dịghị onye ọzọ aka mbụkwa ụwa m Afrịka ma na-asị gị dịka ọ dị taa ọ ga-adịkwa taa n'izu ụka ọzọ ma ọ bụ n'isi mbido agala ebe ọbụla nke bụ eziokwu bụ ịchọwa anyị ị ga-enweta anyị gịnị nke unu na-akpọ Facebook anyị na-akpọ ya ihu akwụkwọ isi mbido nọ dị ya Instagram unu na-akpọ anyị na-akpọ ya ndị ọ dị ọsịsọ ị ga-enweta isi mbido nwa nnụnụ na-agba ama nke unu na-akpọ Twitter anyị na-akpọ ya nwa nnụnụ na-agba ama ma ọkwanụ chọọ ị ga-enweta isi mbido ma ọkwa n'ịhụla n'ụka akara ekwentị anyị na-aga n'ihu gbaa anyị n'ụlọ ọrụ anyị ka anyị na-aga inwe mmekọ zụkọrịa ahịa maka ahịa na-ere onwe ya abụghị mgbanụ na warehouse
ọ bụ mgbe ọ pụtara ma ọ bụ n'isi mbido amaghị m ebe ọzọ ya gazie ka mbụkwa Oriakụ Odoziakụ Osodiakpatakụ Susan Ilechukwu ebe a ka anyị na-asị ụnụ tata ka anyị ga-ekwute tata izuụka na-abịa abịa anyị ekwurukwa na-eme gịnị na-aga n'iru ngwa anyị eme gịnị ya gaziere ụnụ izuụka na-abịa abịa ka anyị kpakọrịtakwa ọfụma ka emesịa nụ